mụtagoro anyị onye nzọpụta, ọ bụ Kristi dị nwenu. Taa amụtagoro anyị onye nzọpụta. Yes, Lord. Kwere n'ụdị nwenu ukwe ọhụrụ, mba niile kwere n'osebụrụ ụwa ukwe, bụwara n'osebụrụ ụwa abụ, gọzienụ aha ya. Amụtagoro anyị onye nzọpụta, onye na-enye m ndụle. Kwupụtanụ nzọpụta ya kwa ụbọchị niile, gwanụ mba niile maka otito ya, gwanụ mmadụ niile ọrụ ịtụnanya ya, gwanụ mmadụ niile maka ọrụ ịtụnanya ya. Amụtagoro anyị onye nzọpụta, ọ bụ Kristi dị nwenu. Ka ihe niile nọ n'igwe na n'ụwa ṅụrịwa, ka osimiri na ihe niile bi n'ime ya were oke olu tie mkpu ọṅụ, ka ala na ihe niile ọ na-amịta ṅụrịa, ka ala na ihe niile ọ na-amịta ṅụrịa. Nwanne ṅụrịwa ṅụrịwa, ị nwere n'isi ọma, n'ịbụ onye a gọziri agọzi. Ka osisi niile dị n'ọhịa tie mkpu ọṅụ n'ihu nke dị nwenu, maka na ọ na-abịa ichi ụwa niile. Ọ ga-eji ikpe nkwụmọtọ were chie ụwa, ọ ga-eji eziokwu ya wee na-achị mmadụ niile. Chineke na-emere ndị ya ihe ọma, ọ nọ n'etiti anyị, nwanne nwebe aṅụrị. Amụtagoro anyị onye ga-egboro anyị mkpa, onye na-asacha anyị njehie, onye ga-ebuli anyị elu. Ana m enwe aṅụrị na dị nwenu na Chineke m abịawo ileta anyị. Yes, Lord. Merry Christmas.